Odoziakụ Ambassador Chinyere Ogbonna, onye nke a na-akpọkwa Chimax, nwere ike ịgwa ihe gbasatụrụ Igbo Ekunye TV ya nke m hụrụ ụlọ megatata. Daalụ ezi nwada. Igbo Ekunye TV ewu ihe ewepụtara wuo otu n'ime ihe ndị Igbo ji achọ ntọala ịkwalite asụsụ na omenala Igbo. Nke a bụ ihe onyonyo pụrụ iche nke anyị wepụtara iji nye aka hụ na ihe ahụ a na-achọ gịnị nwere isi, ka wee chọsie ike igwupụta omenala na asụsụ Igbo hụ na ọ na-aga n'ihu. Ọ ya bụ ihe eji wepụta Igbo Ekunye, iwe ịgwa ndị Igbo ebe ọbụla ha nọ ha kunye ma gịnị chọwa ya bụ ihe ahụ a na-achọ. Maka na ọ na ya emeghe otu a, asụsụ Igbo na omenala Igbo na-achọ ịnwụpe, mana ya agaghị ekwe. Ya ka anyị ji sị Igbo kunienu jie ihe chọwa ego ojii tupu chi ejie. Maka ịgagharịa ọkachasị na ndị Igbo ebe ọbụla anyị nọ, ụmụ anyị anaghị anụzi asụsụ anyị. Onye jụọrọ ebe ka o si ya, ibila ise, my mama say ibila ise na Owerri, ibila ise, a na-akpọzi ndị Igbo ibila ise, ọ ihe jọgburu onwe. Ya ka anyị ji sị gịnị, Igbo kunie na ebe ọbụla unu meenụ ka gịnị ka omenala na asụsụ Igbo bawanye ka onye ọbụla amata ya. Ị nwere ike ịgwatụ anyị ekwentị ma akara enwere ike isi nweta ndị Igbo Ekunye TV ya maka mgbe ọbụla mmadụ iji chọọ ka ụnụ bịa nyere ya aka haziere ya ihe n'omenala. Igbo Ekunye TV anyị dịka ahụrụ ọkụ eziri ozizi eluigwe orugo aka na mgbasa ozi ọbụla na ịchọta anyị na ịkpọtọrọ anyị nwere akara dị iche iche eji enweta anyị. A na-enweta anyị na Instagram, akara ndị a ga na-agafe n'ebe a: Instagram, Facebook, anyị na-azabakwa WhatsApp, anyị nọkwa na YouTube. Akara ekwentị anyị kwa bụ *8 3 8 8 1 nke ọzọ ị nwekwa ike iji nweta anyị bụ *8 6 5 3 5 ịkpọ abụọ ha anyị ga-eme gịnị nabatakwa gị wee gwa gị ihe ị chọrọ ịnụ. Dịka anyị si nọ, anyị na-asịkwa ndị ọbụla na-azụ nzụmahịa na-eme mmemme dị iche iche kpọtụrụ anyị n'akara ndị a, anyị ga-aza gị igwe gbasara gị ozi. Mana ịchọkwado ị na-elepụta ihe mmemme nke anyị na-eme mgbe niile, ka ị gaa na YouTube chanel anyị bụ Igbo Ekunye TV. Ị ga-ahụ anyị ebe ahụ na-ahụ ihe dị iche iche, ihe ọbụla akwụkwọ ihe gbagwojiri gị anya ị chọrọ ịjụ, biko anyị ga-asị gị jụọ anyị ka anyị na-agịtakọ ntị ka ịhụ na gịnị Igbo gara n'ihu na asụsụ ya nwụhụ, omenala ya ga na-adịgide. Ndewo, imeela. Igbo bụ Igbo, Igbo Ekunigo, Igbo Ekunigo, Igbo bụ Igbo.